ihe m na-enyemaka m. Na-enyemaka m, onye ka m ga-atụ egwu? Dị nwenu mgbidi nke ndụ m, onye ga-eyi m egwu? Dị nwenu, ọ bụ ihe m, ihe m, ihe m na-enyemaka m. Otu ihe ka m na-arịọ dị nwenu, otu ihe ka m na-achọ, ka m biri n'ụlọ nke dị nwenu ụbọchị niile nke ndụ m, ka m nweta ịdị ụtọ nke dị nwenu, ka m na-ahụ ya n'ụlọ nsọ ya. N'iwenu ịbụ ihe m na nchedo m, ekwere na m ga-ahụ ịdị mma nke Chineke n'ala ndị dị ndụ. Chekwube na ya, kwudosie ike, obi sie gị ike. Chekwube na dị nwenu.